addiction abụrụ ezigbo ihe. Ife ihe ọbụla ị na-eme n'ụwa ekwekwana ka ị dị addicted to it. Addiction dị very very bad, and nke kasị njọ bụ imegide dị addicted na betting. Ọ jọgburu onwe ya, ọ jọgburu udo na-esigbo nkakwụ. Ama m ga-afụgo ihe na-atren online since today. Mana anyị nwoke na-afụ na screen ya now wulu sniper gbuo onwe ya. Yeah, but the last video on our page here before when what the sniper. According to Kaiko Sako, this guy is billion the model 1.2 million naira. We add Diana 1.3 million making it 2.5 million. We will buy a bet. The bet will backfire. Had the bet backfire as the young one as it. On my house, no go see where the shame and the dragging of ndị obitele ụgwọ no go-esi wee kwụọ dị ụgwọ back ọma ọzọ we decide that now ya go take this sniper gbuo onwe ya bụ the best thing. Before gbuo onwe ya na ọ bịagodo post to go do make a post. This post na afọ na screen na abụ ya nwa post ya o post to wee gwa ndị mmadụ na yesterday ga-abụ his last day on earth. Wee kenesie ndị ya na abụ friends we bata live video and this is live video na for now. Make sure the live video before we more the sniper. Now, this is the question. Can somebody get say we 1.3 million naira? You will chase game as a business. Chase game he will double all the money. We will not betting. And then when you go, you know that no unemployment make a able gambler. Even after a screen about private chat only with one of his friends. In that chat, on accord that no lack of job, then we're all nothing at all goes here to a gambler. When I just say, he got somebody with 1.3 million, when people get 1.2 million naira. We put in where he can learn, we analyze, we think of a good business he gave me. Can go legit business, can you show money? We will gambling, we ye, but I can brain. We bụ gambling. Onye nwe 1.3 million ka na-ekwu na enwere ọrụ. Ego ọ bụ ihe ya somebody manya business o ji aba na street, o ji aba n'ime afia. Before next 2-3 months ọ maga ego na o nwete. Nkwenụ gị wee weli o wee bụ na gambling. Chiji nke gị wee mee. O nwere ihe mere ndị na-asụ ndị na-agba if my betting site ga na-agwa gị sị gị bet responsibly. Bet how much you can afford to lose. Ma na-ekwu ya ka ekwe. Even mụ emego m video many times na-agwa gị ịma na ị nwere obi ị ga-eji wee ji nwụọ ma iluzu ego. Ịma na ego ị chọrọ iji gbaa bet bụ ego ọ bụ na iluzuo ya na ọ ga-ewute gị mana ọ ga-eme gị affect. Ejikwanye agba bet ọ bụ na 100 naira ka ị ma na iluzu ma wute gị were ya gbaa dị bet ọ banye Kenechukwu ọ bụ na ọ banyere okwu a iwerekwa na ka bet si dị mana nke mmadụ ma bụrụ gwụrụ 100,000 200 300 400 till 1 million something wee bịakwa bụrụ okwu ego eboro tinyekwuo na ya. Ifo na igbu onwe gị ifugo ịchọrọ igbu onwe gị kịta ihe na-ekwu okwu ya bụ minus bet. Ihe ọbụla bụ addiction ọ dịrọ mma. Ihe ọbụla na-eme n'ụwa ekwekwana ka ihu ịdị addicted to it. Ọsọkwa ya bụrụ na ezigbo eki na-eme ekwekwana ka ịdị addicted to it. Ose nwere ike ọ bụrụ na ya bụ ihe ga-egbu gị. Ihe a mere onye a nke a na nke agago mana anyị ma bụ ndị dị ndụ anyị chọrọ iji amụli ihe anyị were amụli ihe. Daalụkwanụ.